O Chineke, ndị ka ọ dịrị igosi ebere na mgbaghara mmehie, ịkpọrọgo nwa odibo gị na papa anyị Chief Sir Siriakos Chidi Ọgụatụ. Onye isi anyị bụ nwata kwọcha aka n'obodo ukwu Esen Kingdom, obodo ukwu clan, ọnwa ikwu anọ, na ndị honorary chiefs niile echiri n'obi a wee na-anamata the remains of one of us who Chief C.Y. Ọgụatụ Ugoakọnobi one n'obodo ukwu. Ọ rụrụ ọrụ ọma ya n'obodo ukwu. Ọ served obodo ukwu in different capacities. He was the foremost and for many years president of obodo ukwu Town Union and Lagos branch. He was also secretary of obodo ukwu Town Union National. Also with a lot of people na his company, Sisteno Industrial Securities Limited. Mutakano Maz isi bakara ọnụ. So, n'ihi ya ka anyị ji wee na-anamata ya n'obi a. Ọ bụ onye ọbụla ka a na-anamata n'obi a. Ebe ọ rụrụ ọrụ ọma n'obi a ka anyị ji na-amata ya. Wee na-asị Chineke nna gbaghara ya njọ ọnwụ na o metere. Ọ na-amata pụrụ bịa na n'ụba n'aha Jizọs. Ita echutele agụ mmiri na-agụsachọ mmiri. Etu aka mkpụrụ obi m si achọ gị Chukwu. Siriakos nọ n'ọrụ n'obodo ukwu general as secretary general the time I know him. Ọrụkwa n'ọrụ ya ọfụma. He's a silent achiever. And ụmụaka ya dịkwa mma. Anyị kelere Chukwu n'ihi ya sị ka anyị were ha were bịa baba n'oge omenala anyị si bịa. Chineke onye ji ike niile nke na-asọpụtara gị mma mmadụ gị n'ụbọchị taa ebe i mere ka ọ dịrị anyị otu a n'ihi na esi na mgbe njọ a ga-ekele gị ọ bụrụ mgbe a ga-ekele gị nke dị gị n'ihi kpọrọ nwa oruru a at the age of 80 years tinyere ya stress of more 10 years ihe ife mmadụ ga-anọ n'ụwa wee laa nke dịrị gị n'ihi ọrụ ikiri wee nọ n'obodo a ma ọrụ na Lagos ụfa n'Owerri nwere ebe dị iche iche nke dịrị gị n'ihi na ọ zụtere ụmụ ya ihe gara ha nke ọma ribe otito onye nwe anyị Chineke anyị bụ ndị obodo ukwu na ndị vileji ya n'ime ụlọ ya a na-ayọ nkasi obi gị abịa duru nwanne anyị nabata ya n'ala eze gị ka ihe gara ya nke ọma site na Jizọs Kraịst.